My name is Sidney Davis. I'm from Boston. I am one of the Deputy Secretary Generals for the Council of Igbo States in Americas. And I'm here to attend with you the worldwide cultural festival of the Council of Igbo States in Americas. And right now we're on our way to the site that we associate with Igbo Landing. Igbo Landing. We're here in Brunswick, and we're going to St. Simon's Island, where Igbo Landing, where the site of Igbo Landing is, where we will perform a sacred commemoration of what happened at Igbo Landing. And when we get there, you will find all about that. In 1803, our ancestors, men, women, and children from Igbo, were chained and forced across the Atlantic. They landed at St. Simon's Island, Georgia. But they refused slavery. Hand in hand, they walked in the waters of Dunbar Creek, singing in Igbo, "The water spirit will take us home," to the Omambara River. They chose freedom. Even in death, they did not die as slaves. They died as Igbo. Today, that sacred ground is where we are standing today. And it is called the Igbo Landing, a place, a symbol of courage, of defiance, of dignity that no chain could break. As we gather through the Council of Igbo States in the Americas, CISA, we honor their sacrifice. We remember their tears, and we keep their voices alive. We will never forget the day the waters carried our ancestors home through the Omambara River. Today here in the United States of America, Maze Zoke is joining my brothers to pay respect to my ancestors who were transported to this place. This event is a solemn one. Thank you all for being here. Many of you have made a long journey. God will bless you. At this point, the introduction begins. I'll speak briefly as an introduction. Ambo, afambo, na redialect. Douglas Chambers, okulunri, okome, ife munau munri. So, where we are here was part of the plantation of James Hamilton. I want you to remember that, because James Hamilton was the man behind the whole conspiracy to illegally bring captive Africans to this island, which was illegal at that time. He wound up one of the very richest men in America when he died in 1828 in Philadelphia. All of his wealth came from the captive Africans he illegally enslaved, including on this land. If you look around, you'll see all these very young live oaks. This plantation here was famous for the live oaks. He cut them all. Some of them lumber from cutting them all was used to make the very first United States Navy ship, the USS Constitution. New York. I want to especially welcome, I'm sorry. Following ancient Gullah Geechee tradition, I must ask the elder, Queen Mother Eunice, do I have permission to speak? You do. Thank you. Now let me also welcome Eze Eri
34th Azora, the Aguilera Kingdom, Eri Kingdom, Onowu Obagana, the Honorable Onowu Obagana, na Abagana. Nah, he's the regent. Yes, and Regent of Abagana. Yes. Let us welcome Dr. Algoji, our medical doctor, taking time off from her very large practice in New York City to help lead this weekend. Of course, Queen Mother Eunice Munjin Moore, Commissioner Griffin Lotson, and Commissioner Lotson, now also president of the board of the St. Simon's African American Heritage Coalition. Mother, we thank you. We are from this area, born and reared. The Igbo blood flows through my blood, through my DNA. And as it was already said, the Hamilton Plantation, they hired me a year ago to do a movie, not knowing that the Igbo blood flowed through my veins as well as it flows through your veins. Walking distance from here, if time would allow, they show that production of how it was on the plantation, as Dr. Chambers just said. We're glad you're here. I am super excited. I've been out here waiting on the delegation. They came from Costa Rica, they came from Canada, and I was here the last 2 hours. South Africa. So we welcome each of you from all parts of America UK, and the London, world. London, UK. And the world, Nigeria. London, that's here today. So we welcome you, and specifically, without drowning, I made sure whenever you have your libation, this is the water here that traveled all the way from the Ouambala to here to Igbo landing. We turn this over to you at this time or later. I am Prince Illumono, Hello, Mona. Hello, Mona. Hey, clap for him. Udo Iri Kingdom, so designated by His Majesty. We need to understand why we're here. Why are we here? This is not a tourist spot for us. This is a sacred spot for us. This has a significance of spiritual value for us. You're going to hear stories about Igbo landing, and they are probably not the correct story that you will read about and that you will hear, because they will tell you that our ancestors came here and went back into the water and committed mass suicide, which is a lie. We don't believe in suicide. It is against our spiritual values for Igbos to commit suicide. That is true. What happened here was a vicarious act of freedom on behalf of all Igbos, because we will never be a slave to no one. That's Igbo. It is not possible that we can be a slave to anybody. We will not be ruled by anything or anybody. And that's why we have, as over here, to commemorate the spirit of Igbo landing. Now, when our ancestors came off that boat and they were going back into the water, they said, Osimiri, Omambala, Buanyipia, Umiri, Omambala, Ke Anyi Ejida. This is the king of Amambala. I'm getting there. I'm coming. You see, the main tributary to Umiri, which is the River Niger, is Omambala. Yeah. That's it. Omambala flows through Igbo land, not the Niger,
not the Niger River, the Mambala River, which they call the Anambra River. You see, the English couldn't say Mambala, so they said Anambra. Yes. Hey. But the king of Anambra is here. Amamba. That is, the king of Mambala is sitting right there. Yeah. Okay? And he's connecting the Mambala of Igbo land to Igbo landing. So this is a great spiritual event that we are here to commemorate. Like I said, this is not tourists. This is not come and see what you're going to see. We're here to, and this is not regular ground for us. This is sacred ground. It is the ground where our ancestors came and went into the water, and we're here to take their spirits back. The king is here to take their spirits back to Umambala, and Umambala land, Igbo land, in Ogileri. That's why we're here. As he aptly described it, the spirit of our ancestors who drowned at this spot were taken back through the Dunbar Creeks to the rivers of Omambala in today's Anambra State, southeast Nigeria. Spirit all over me. I feel the spirit all over me. I feel the spirit as we connect as one. Oh yes, Lord, I feel the spirit all over me. Oh yes, Lord, I feel the spirit all over me. All over me. It's such a blessing that you saw fit and choose to come back and acknowledge the spirit of our ancestors. Amen. And your people. Amen. We welcome you. We welcome you. Each time you desire to be here, we will be here. Amen. Each time you see fit that there's something that we could do to make it stronger, I feel the spirit. I feel the spirit. Amen. The youngest person I saw walking around, Where is he? Where is he? He cannot come here. just hold him, just hold him. Just look what we got behind us. Yes. The Come, king. the ancestors are calling. I feel the spirit all over me. I feel the spirit all over me. I feel the spirit all over me. We realize, and I realize, I'm a descendant from many nationalities. I can't label my connection, but I'm a child of God. And by being in this area, I know a story, and I feel a story, and I feel the spirit, and I feel your comfort as you begin to let us know that in 1803, you went through something for us to be where we are today. And we will always honor and acknowledge your presence in whatever needs to happen. And we thank you for choosing this area each time, because this is where it started. All right. Yes, they flew back. No, they were not massacred. But in our life and spirit, I feel the spirit all over me. I feel the spirit all over me. We have always been warriors. We don't give up. The Igbo man never gives up. Perhaps that may be our undoing, but we will never stop. So we've come here to connect with our ancestors, and that's why Eze is here. We have a saying in my place. Onye na-abụrụ onye Igbo na-eme gịnị? Ọ na-akwa. Akwa eziokwu? Onye ndị ga-abụ onye Igbo na-eme gịnị? Ọ na-akwa. Asị na eji ebe ọ bụla afụrụ onye Igbo ya eme gịnị? Ya gbara ọsọ. Divine, none. My president. This place is not only a place for Ghana, it's a spiritual place for everybody. It's a spiritual place for Igbo. And then I think this is the right place really, because this place is where they walked into that river and then liberated all of us. That's right.
It's the freedom that they looked at and shouted and walked into the river. So I'm very, very happy that I'm here today to see this happening. Igbo worldwide should be looking at this. Luckily, we have Njenje. Njenje will bring this into the world. So for the world to see that this is not something that is in the dream books, this is real. Our people actually lived it, and now we're experiencing it. Here we are reconnecting with our ancestors. Queen Mother, forgive me. Queen Mother, Yes. forgive me. You're forgiven. Thank you. You're welcome. I'm standing on that protocol, all the protocol. Queen Mother said the spirit. I mean, I feel it. I mean, you all feel it. It's so peaceful. It's so serene. And I know that by the time we finish what we're doing today and we leave, we will leave with all that spirit in all of us. Yes. Because where there is peace, where there is peace and unity, there's always progress. And CISA will never ever fall. Because CISA will continue to unite all of us, any Igbo speaking person. My sister from Costa Rica. All right. Woo! I'm glad you're here. And all of you from different Caribbean countries, I know some of them will be with us in the hall, but I know they're here with us in the spirit. Igbo bụ Igbo ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Unu anyị na-ebele ọjị dị ebe a dị ọjị na-ese. Ibe anyị nwere n'ala Igbo bụ Eke, Oye, Avọ, Nkwọ. Nya bụ ọjị na-anọ. Ibe eti ọjị na-ese a bụ maka Amerika anyị nọ n'ime. Maka ndị basị elibele omime gịnị? Ana. Nwa na-akpọku Chukwu okike. Maka Ochukwu na mmụọ niile Chukwu kele bụ ma ezigbo mmụọ ma ajọ mmụọ kwete na ya na ebe atata. Ọ bụ na ọ bụrụ uche Chineke, ọ bụrụ uche mmụọ na ama n'onwe ebe a tata. Ọjị anyị na-ekwu maka ya, onwe eji na-akọwa ndị na-anụ oyibo na ọjị a na-anụ oyibo na nsụ oyibo ọjị ama na ọ bụ na nwere eji na-akọwa ndị na-asụ oyibo ndị na-anụ oyibo ka a na-akọwali ndị a ibe na-ekwu. Ọ emesie ngosiba n'Igbo. Nwe na-ekene Chineke na ibe ndị o mere eme, na-ekene anya ndị o eme eme. O dolo anya ndị isi anyị wee bịa ebe a na-arọ gara aga ma ekpere ikpele ma ebe niile ayọrọ Chukwu ma ibe niile ayọrọ mmụọ so ndị nna ma ndị nne ewee butere n'ebe anyị nọ tata. Unu ghọta na anyị ayọrọ na-arọ gara aga na ometara mkpụrụ ọma na ezigbo ibe na-eme. Maka arọ gara aga anyị na-ekpe ekpere anyị adịrọ dị nwa. O gosiri n'aka Chineke na ebe anyị na-eme gịnị. Amen. Ibe bụ ibe kachasị ibe bụ na Chukwu okike ka ndị ọcha bịali na be anyị ụnọ ibe anyị nwere bụ angels and spirit ma anyị nwere ajọ mmụọ ma kịta n'ụwa niile ekwetego na Chineke bụ gịnị mmụọ. Chineke bụ gịnị mmụọ. O Chukwu kere ajọ mmụọ nya kere ezigbo mmụọ. Ibe anyị na-ekpele bụ ezigbo mmụọ Chukwu kele. Chukwu bụ mmụọ nya kere ezigbo mmụọ nya kere ajọ mmụọ maka na ọ bụ na ọ dịrị ya mma ma ajọ mmụọ dị mmadụ ama anụzi maka ajọ mmụọ ọzọ. Ma ajọ mmụọ na-alụ Chukwu ọlụ ezigbo mmụọ na-eme gịnị na-alụkwuru Chukwu ọlụ. Ibe anyị nọ tata dịka ndị kwuru okwu ọ bụrụ okwu anyị ndọrọ n'ọnwa maka ịṅụ mmanya ma ọ bụ mgba egwu na anyị na-ayọ mmụọ niile dị n'ala Igbo na ndị ụmụnne anyị ndị ma nwoke ma nwaanyị nwụrụ anwụ ebe a bụ ndị nochiri anya anyị niile n'ala Igbo ewee duru wa bịa ebe a wa bụ ibe du wa bịa wasị mba na nwa onye Igbo emevu n'ụzọ si na ba ama abịa mgba abụọ na abịa ama abịa mgba oru na ama abịa mgba anything n'aka mmadụ na ba ya na ibe a si wa bịa nya ka anyị nọ tata celebrate. And ibe anyị na-eme bụ ka mkpụrụ obi wezuo ike na ndokwe. Amen. Ibe anyị na-eme bụ ka mmụọ niile dịba n'ime Baịbụl mmadụ ka mmụọ niile soro anyị na luo na bebe na Igbo. Na-ayọkwa ọzọ
ndị bụ nwa nwoke dị ma nwaanyị dị ya ka onye ọbụla mee akara aka ya mmụba niile site ata wee gaba onye na-enwere ọrụ ka ọ nwee ọrụ onye na-alụ elu oyibo ka ọ na-aga n'iru enwe promotion onye na-enwere nwa ka ọ nwee nwa onye na ndụ di ka ọ nụọ di onye na-enwere nwaanyị ka ọ nwere nwaanyị onye na-enwere ụnụ ka ọ nwee ụlọ onye na-eliju ọkụ oliju abụọ onye ọya na-aya ka ọ ya pụọ na-arụ ya maka onye na na-enu igwe meje etọkụ mmụọ anyị na-ekwu na mmadụ eme enwe ezu mmụọ na mmiri a na-aba mba ka mmadụ mgbe ọ na-aba bụ ezigbo mmụọ na ị na-eme ezigbo ibe ngosi ka Igbo na ụmụnne niile na-aga n'iru ka ụwa na-aga n'iru ezigbo ya na-emere onye ahụ amna na eke ezigbo ya omere onye na-eke ka o mee n'oye ka o mee na abọ ka o mee na nkwọ nwa kpọkụ ochie ka ndị nna nna anyị ka o nyere anyị aka kpọkụ Alfa na Omega ka o nyere anyị aka kpọkụ eze ndị eze ka o nyere anyị aka kpọkụ nna ndị nna ka o nyere anyị aka kpọkụ oke ome ka o nyere anyị aka ịba aka ewu na-azụ ebe a ka ọ bịa n'azụ ibe abịa tata jee dee ihe dị n'akwụkwọ n'ibe abịa tata abụrụ n'ibe abịa tata siri ike na mmụọ anda Chukwu ma mmadụ ma mmụọ amago na anyị bịara ebe a tata anda ezigbo ihe anyị bịa n'ọnwa bụ ka ezigbo ihe emela onye so wee bịa ka ezigbo ihe emela onye kwere ekwe ka ezigbo ihe emeli ada Igbo niile ka ezigbo ihe emela na ụmụnne anyị niile gbasara ebe niile ka anyị kọta ọnụ mara onwewe ibe ọ bụ na e tiere ọkpa ụzọ na ọkụzọ dị ebe ahụ akpọkọ ochie ka nna nna ka o nyere anyị aka Alfa na Omega ka o nyere anyị aka eze ndị eze ka o nyere anyị aka nna ndị a ka o nyere anyị aka ọka ome ka o nyere anyị aka mmụọ ezumezu ndị na Igbo na oge akara ka elu asị anyị akara ka edele ngwụrọ ụmụnne anyị gbasara ebe niile mmụ Igbo n'ochili steeti 16 na Igbo bataja na obodo oyibo niile ma Europe ma America walu abatu 11 country and Chukwu ekwuo n'oge a ka anyị ji amala onwe anyị na anyị mara onwe anyị kọta ọnụ ibe ụzọ na-adịrọ Igbo tiere ọkpa ụzọ eme gịnị nwa na-ayọ onye ọbụla bụ n'uche ma nwoke ma nwaanyị na-agba mbọ ka Igbo niile bụrụ ovu ka eziokwu pụta ire ka ọlụ onye abụ mma na-eke ka ọlụ onye abụ n'oye ka ọlụ onye abụ na abụ ka ọlụ onye abụ na nkwọ maka ọnụ kwu ekwute ma ya na-enebuo Chineke si anyị kwuo n'ọnụ anyị kwuo aka n'ụzọ na Chineke mmadụ emenye ego mmadụ emenye ụlọ mmadụ emenye moto mmadụ nri enye Chukwu n'ọnwa mme gịnị kwuo n'ọnụ ya ka anyị na-ekwu tata nwa na-ayọ Chukwu na ọ ga-aka ka elugo ndị niile gbara agụ na-asa bụ emi na-asa obodo n'isi wa bịawa ka ịmara ihe na-eme tata ezigbo ihe na-eme tata eme n'ezinụlọ gị onye eme na eke onye eme na oye onye eme na abụ onye eme na nkwọ nke izi nna ya Chukwu ka o jiri ndụ arụ ike wa chọọ onye ọbụla mma ka o jiri ndụ arụ ike wa chọọ onye ọbụla mma jiri iwe akwa ekwe nwe wa chọọ onye ọbụla mma onye ọya dị n'ezinụlọ ya ka ọ ya pụọ n'ezinụlọ ya pụọ olobie onye ọnwụ na mmụọ ọnwụ na-edebe ka o si n'ezinụlọ ya pụọ fọ onye ruo bie amosu na-enye nsogbu ka o si ezinụlọ gị pụọ ọgwụ na-enye nsogbu ka o si ezinụlọ gị pụọ ka onye akwụsị ka onye apụta ire ka onye awuo ewu nọ ka o wuo n'eluigwe adị Igbo mma na eke adịwa na oye adịwa na nkwọ adị ụmụnne Igbo niile ibe ọbụla ọnụ ezi mma na eke dị na oye dị na abụ dị na nkwọ eziokwu ya pụta ibe nwanne anyị eji bụ Nnamdị Kanu aka ji arapụli ya aka ji arapụli ya nwaka ji arapụli ya aka ji arapụli ya esi na ya rapụrụ onye ahụ atọ n'ime ebe ahụ nwa na-ayọ ndị Suza Amerika ibe ndị a na-aga n'iru na ọ ga-akara ka elugo ọ ga-akara ka na mmụọ ma Chukwu ekwugo na oso Suza nwa bụ ọganizeshọn ya eji na-achị na Amerịka so Suza nwa bụ ibe nwere ibe a na-aka aba ibe a na-aka aba bịa na-abịa nzọpụta ibe bụ ndị nna nna anyị nọ si ka na ndị Igbo ka anyị bụrụ ovu ka anyị kọta ọnụ nwa na-aga na ụmụada na-emere abụ ọ dị ndị Suza mma o adịwa na eke o adịwa na oye o adịwa na abụ adịwa na nkwọ o ana m ayọ onye ọbụla If you do what your forefathers did, is it bad? No. When you bring kola nut, you brought life. This is life. This is our life. When your father give you the kola nut, it's not going to burn you. Your father loves you. Saying that if your father passes the torch to you,
You shouldn't let it go off in your hand. You need to pass it to your next children. You raise them, teach them. Don't let them go down. If your dad gives you the torch, pass the torch to the next generation. Are you with me? Can I get a witness? Yes. When the birds fly together, the eagle and the vulture and the hawk, our forefathers said, may they fly together in peace and don't tear each other down. Live and let live. That's what our forefathers said. So work with other people, work with white people, work with Spanish people, work with other people of other tribes. Don't hate, love them. Are you with me? We are done with the spiritual part. At the spiritual part of this event, there were photo sessions, but I took time to once more look at this location called the Igbo Landing, a place that symbolized courage, defiance of my ancestor, of dignity that no chain could break them. I felt proud to be part of those who have come here to honor their sacrifice that we may be free, and free we are. At this point, the event now moved to the location for the cultural performances, where our siblings from Galaguchi would also be performing. But one of the last things she said to me, and I said, I'd like for you to do your DNA. I said, it's easy, it's a swab. And I was bracing myself for no. And she said, I want to know where I come, I will do the DNA. So I stand here today as an ambassador to the world, as the mayor pro tem of the city of Darien, Georgia, and been invited by His Majesty that's here today, that I am fully DNA with Igbo, thanks to my mother, allowing that to happen. So we're going to present what came across the water through enslavement, and we kept the Igbo alive. And some of those that survived, as they said, it wasn't suicide, but they survived. And when they left St. Simon Island, we have Sapelo Island, the Sophia back there, myself and others, they came to the other plantations. And at those other plantations, you have the Gullah, Kichi, Ring, Charlotte. One of these days, from St. Simon Island, one of these days, one of these days, when the Lord called me, Brother Jack, one of these days, my people, one of these days, my people, one of these days, when the Lord called me home. Now we have some special filming today that will be spread throughout the United States of America. A production that worked with those of you from America know Otis rating. So we're doing some special filming. You may hear some loud noise because of the drones. So in a few minutes we hear, we wanted especially to do this and got permission to do this filming along with the Igbos that's spreading around the world through modern technology. So if you see little strange things happening in noise, it's all to spread this World Igbo Festival. Is that all right with you? All right. Book of Revelation. Oh yeah. Book of Revelation. Oh yeah. Book of Revelation. Oh yeah. The people keep coming and the train done goes. Over me, and before I be a slave, I'll be buried in my grave and go home
The crowd here at Sisa happy birthday, Igbo, happy birthday, Samba, happy birthday, Asamba, happy birthday, Samba, happy birthday. I can't remember this, I didn't know. To make a lot to see, what's this in our neighborhood? What's this in our neighborhood? When you go, she ain't going to go like a sissy. The city where stories unfold. NjenjeMedia TV shining bright and bold, bringing news from the corners of the globe.